wee bata ọbụna the guy anọrọ kpa the guy bata ọ bụrụ nwoke afọ kwụsịrị ya n'ụzọ ya wee sị ya biko na ya anabagokwe o bikos na bọsị ọbụla ya batalụ n'ụlọ o wee bụ na 7 mgbede akụgo na ife papia ga-akụ ya ọ chọrọ ịma nọ na ya ma nọ n'ụzọ 7 akụọ this is iwu papia yọtago fọsọsọ nyanwa ụmụ ya ndị ọzọ no problem ọ na-achọ ka ọkụọ 7 ya sị ya na ya anabakwa ịghọtago na ya amago n'ọsọ ka a ga-agbagide wee nalụ maka papia the guy wee sị ya nye 10 minutes ya sị ya kedu ihe ọwụ sị ya na ya lọvụrụ ya na ya chọọ in fact na ya chọọ dị enyi na ya just chọọ ka fadoba na mma na ya chọrọ ịnụ ya na ụdị nwaanyị ya chọrọ ịnụbe ya agbakwa nkịtị okwugide kwụsị ọsị ifụlụ etu efụlụ m ọsị chọkwa ịnụ m ọkwa ifụlụ mgbe dike m enwe obonogodo m ibongi no ibongi o no ibongi etele ugbo etele ose ọ bụzikwa na ịchọ without pleasure the man si aso na ọka enwere anybody ọsị ya na onwe nkwe na ya bugodo ụzọ jụọ na ọkwa ka agwagideli okwu nya wee nye condition the man kwelụsị ya without pleasure na the man ha ya nọ flat ebe obi mana ọ na-alụ ọlụ moto mgbe ụfọdụ ọ pụọ ọ bata n'abalị mgbe ụfọdụ ọ pụọ ọ bụrụ the next day ka ọ ya abata sị m ọkwanye ya wee kwelụ wee were ọsọ wee na ịgbagolu apụzia breki jekwe na nke enyi ya nwaanyị maka na this guy na-afụ enyi ya nwaanyị once in a while enyi ya nwaanyị wee sị ya na the guy gwara ya wee na-asị anya bịa ka ọ na-afụ ya wee sị it depends on mgbe ha ji wee bata mana duto ọlụ ọ na-alụ ya na mgbe ha ji afụ break na fada afụ onwe fa ịghọta so luo wonder of enyi ya nwaanyị wee kọbali ya sị na ndị befa ada enyi ya nri na ọbefa ka ọ na-abịa eri nri ka ọ jụbali ya sị oge ọbụla na ọnọbụ unu oge ọbụla na ọnọbụ unu dịga wee kọbali ya kọsịa ọsị m nna ọkwanye dịga wee sị ya na ya ga na-edobeli ego na tebụl na flat ya mgbe ọbụla ọ bịara ya were ego afọ ka fajesie na ifasiche liche fachighebe azụ instead of ị na-ejezi na nke enyi ya nwaanyị je na-eli nri oge ọbụla akwa ịghọtago na and oluo ụdị iyi mama ya na-akpụ ya na nke ọ na-agwa onye anụnwa na ya laikisịrị ya ọsị m every afternoon ya lụọ wụ na this guy dowere ego ewere ego jegolu nri ịghọta na every afternoon falu ọbụna this guy dobelufe ego fewere ego jegolu ife ha ga-esi ha sisie ha elie ọsị m na ya ebidokwe tegebe o na ya ebidokwe tọnụkwa bụwakwa mmadụ mọbakwa mma nwaanyị ọsị m ya nọgide ihe a wutebie ya wee dee leta dobelu the guy si ya biko na ya chọọ ka o dobeli ego ya ga-eji gote food flags ọ ga-abụ ya sisie nri ka a na-edobelie nke na food flags o jesie bata ka o lie akwifugo so onye desie the letter dobelu the guy bata gosia the letter ya bata fụ ego nke edelu food flags dobe fụ ego nke nri ya weli ya je gote nri sisie nri eti na food flags dọbaziala ya mgbe ọbụla o ji wee bata olie ọsị m nna ọkwanye ahụ na-ebido doba happy na-ebido teghebe o the man na-emetu n'okwu aka o ịghọtago ihe a na-agakwa until one day ya wee fụ ude do na bie a na-egokwali n'ude mba nwere nke a na-egolie ya wee fụ ude do na bie o wee si anya alaikekwa na ude ya dede leta si anya alaikele ude dobelie o wee si anya gwana ya ka anyị ego ya si ya mba na o nwere onye na-ete nke dube gị just bunye m nke dube gị ude galala ọ na ịgbago nwa okolobịa na-ebeche ebeche bụ sọsị dịka anyị wee delie si anya buludu ude si m na ọkwanye ahụ ya wee buludu ude o wee tebede ude ọsị m nwanne ya nwaanyị wee fụda ude wee jeburu wee buje stepmọdụ ya wee fụ wee pụta wee tie buludu ude gbapụ jụbụ ụmụ okolobịa sị ha ego one ka a na-ele ude ọ dịkasị na 500 den ka ọ gịnị nnekwu ego agadaga ego ozugbo papia batara nwoke wee kụya ọsị m nne nwoke wee kụya n'ihe ọkụrịa adọsara mma n'ụbọchị afọ ka ọkụrịa ihe ọkụrịa that man ji wee sị ya na ọkụkụ ya ihe bọsị ọzọ na ife a ga-eme ya ama ndọsị mma ọsị m nne na ihe na-ewute bụ na papia na-akụ ya ihe ọ chọrọ ịma ihe ya melụ na ihe ọbụla stepmọdụ ya kwutere ka papia ji akụ ya akụ this man wee kụsị anya o wepụ na ife stepmọdụ ya na-emezi bụ ọbịa uche na-amonitọ ka ọ malụ ma that guy
gwalu die na otikwu ya ife again na ife a ga-eme ya ama ndasị mma ma ọnụ ọ na-amonitọzi the guy so ọ chọzia ka etie ya ife o jedoshon na the guy anọrọ ọsị m nne na mgbe afọ ha na-enene sayensị ịmago mgbe afọ enenela akwụkwọ afọ ya nọgide one day maka na o nwee textbook enediri ya wee sị ka ya jee ya ọmami ya ka amakenelu ma nwaanyị a o nwere ife ọ ga-atọ na ndụ ya ya wee gbalụ moto wee jebe Ọnịcha wee luo ya jefụ mami ya wee luo asị na arụ adọrọ mami ya na mami ya na ụlọ ọgwụ ya wee sị ha kedu ụlọ ọgwụ ọwụ ha kwuo ya wee jebe ebe afọ wee luo wee fụ mami ya fụsị anya wee si oke na nsogbu adọrọ na ya ga-anọ n'abalị tata ka a na-ele gị nwaanyị asịkwa ya mba na ọma nnọ na ọchị inyere ya aka ya naba na ya dị ka o jee nedoli ụmụaka anya ya wee sị ya na di gị nọ kedu ife ya na anal ọsị anya naba na ọ bụ na ọchị inyere aka with all pleasure ya wee naba wee lụọ ọ bụ na di ya nọ na-esisie nri abalị felisie ozugbo ụmụ ya nabara di ya ebido kwesoghelibie n'ike n'ike di ya ebido kwesoghelibie n'ike n'ike si ya o jikwebulu nnekwu ala o ji wee maa mma ike ji wee nọkwala ala ji wee dọkwala ọsị m nne ya na nwoke anụbakwa ọgụ ọ bụrụkwa obele ọgụ wee walọ mbọ wee kakasị anya arụ ya mawugo oche nke anya mawugo oche nke anya mabugo tebụl ịgbara nwoke na-achụgharị aka mkpi na-esogheri nwunye ewu si bụ ya nọgide je meta adị ya nwaanyị ya meta ihe nka na-abụ ụlọ ebukwerie ọsị bụ na emekọtarala ụlọ n'abalị afọ anyị na nwoke gbagidela mgbele ka mma nkwụ ya kwa ogologo ọ na-achụgharị ya oyifute eyifute ọfịa aka ọfịaghị aka ome nka o mere nke ome nka ọsị m nne na ihe a na ebe afọ na-asị chi ọ ga-efokwe olu kacha ụtụtụ fuo maka ka ọ na-akụzi fọ wee jede ele ana ya wee gbapụ jesa arụ sasị arụ wee kwado ozugbo ka a na-achọ ịpụ ọsịa ilukwe n'ụlọ ọgwụ ighebe ọnụgo oge ịmakwa n'ife na mgbe afọ na ya ka ghọtara na ya mara ife a na-akọnụ na ife a na-echegbu ya ga-elukwu ụlọ ọgwụ gwa mama ya